ịkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị ife chi lụrụ ọ ife chukwu lụrụ. Ịghọtago? Ọ Chineke kele gị kebete gị na famili gị. Ịghọtago? Tegobatụba anya gị so wee bata wee bụọ gị ya ife chi lụrụ na ọ bụrụ mmadụ mere ọbịa bụrụ ekwensu. Ọ Chineke kele gị wee kebete gị ezigbo afa ga na-edu nne. Ịghọtago? Den nke nwoke na onwe ya abụrụ nwa okike, child of creation, nwa okike. Ọ nnukwu afa, iwe awụ ezigbote afa with deep meaning. Ịghọtago? Maka na ndị ọbụla na-azị ya ịghọtara bụ ndị very intelligent people and all decision maker. Ọnya ka eji wee bụọ nwa okike. So nọọ iwe na wish ka nne na nna gị mee n'isi gị. Ịghọtago? Mgbe ị bịara ụwa nọọ nwa okike. Ịghọtago? Iso na nwa gị apụ iche. Ịghọta? Ezigbo afa ga na-edugu nna ngwa ka ọ dị.